Ndị be anyị ekene m unu, igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu maka na ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nzeka na-akọrọ eze Ụzọmezie na ndị okenye ụfọdụ otu ha si wee jee. O wee kwuo sị, ana m ekele nna nna anyị ha, isi ogwugwu, ngele, ume mma na udo ala, otu ha siri soro anyị gaa ije a ọkọ ọbụla akọghị anyị n'ahụ. Anyị wee jechaa were ndụ lọtakwa, udo dịkwara ha. Unu lee anya, unu ga-ahụ na ọnwụ ha ọgụdịrị anyị kpọrọ ga na-agbara dagburu esoghizi anyị wee lọta. Ọ bụ gịnị mekwaranụ? Anyị na ya yiri bata na nke ọzọ Uruagwụ bụ eze ndị dagburu na mgbede anyasị na udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Ọzọ Uruagwụ nabatakwara anyị nke ọma ka ọ hụrụ na anyị bụ ndị be eze Ụzọmezie. O nyere anyị ọjị, anyị atacha. O bupụtara anyị mmanya, anyị ṅụfọrọ aṅụfọ. Ndị nwunye ya butere anyị nri, anyị rifọkwara erifọ. Onye ọbụla na-enwe aṅụrị ma ọnwụ ha ma anyị onwe anyị. Anyị na ọnwụ ha ọgụdịrị na-akparịta nkata, na-ama njakịrị dị iche iche. Ọ dịghịzi onye a maara bụ onye. Anyị niile bụrụzie otu. Mana oge anyị richara nri, anyị na ọzọ Uruagwụ bidokwara ṅụbakwa mmanya o buputere anyị ọzọ. Mmechaa were obojiri mụ na egbe m dowe n'oche nnọ were kurie gakwuru ọzọ Uruagwụ ka m jụta ya usoro esi aga dagburu. Ọnwụ Ajọeze na ndị ọzọ na-aṅụ mmanya ha na ọnwụ ha. Oge m na ọzọ Uruagwụ na-akparịta nkata, ha na ọnwụ ha nọ na-akparịtakwa nkata nke ha, na-ama onwe ha njakịrị, na-achị ọchị. Nwantakịrị oge ọnwụ ha si n'oche ọ nọ bilie marie mmiri obojiri ahụ m dowere n'oche, were ya chọọ igbu ọnwụ Ajọeze nọ ya n'akụkụ. Ọnwụ Ajọeze mapụ rie ọsọ, ndị ọzọ sochie ya ọnụ. Ọnwụ ha bido bewe akwa were obojiri ahụ makwute mụ na ọzọ Uruagwụ ka o bere anyị isi tụpụ. Mgbe ahụ ka ọzọ Uruagwụ ji were ọfọ ya were gosi ya na dike ka ibe ya. Mgbe ha na-eme ihe nke a na-agbagharị n'ụlọ ya, ọzọ Uruagwụ mechara mabata n'ime ụlọ ebe ahụ ọ nọ, machie ụzọ. Gbanụ ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye mere.